Ka m nye ọmụmaatụ ilu. E nwere ike e nwere onye ị na-enye ndụmọdụ mana ọ chọghị ịnụ. Ị chọọ ka ị tụọrọ ya ilu. E nwere ụfọdụ ilu ị nwere ike ịtụ ya, mana dịka m kwuru na mbụ, ị ga-ebu ụzọ nyochaa nkata unu na-akpa, mara ma ilu ị chọrọ ịtụ ọ dabakwara n'ime ya. E nwere ike ịgwa ya, agwaba ntị na ntị anụghị, egbubiri isi ya na ntị esoro. Ma ọ bụkwa ị sị ya, ijiji ntị ike na-eso ozu ala n'ili. Ma ọ bụkwa ụkpana okpoko gburu, ntị chiri ya. Ma ọ bụkwa a tụọrọ ọmara ọ mara, a tụọrọ ofeke o fenye isi n'ọhịa. E nwere ike ị na-adụzi ya ọdụ ahụ, ọ na-emezi, o nwere onwe ka ọ na-akpa ụdịrị agwa dị aṅaa. Ị nwere ike isi ya, onye a na-agwa ibi ọ na-eto afọ, ya na ajọ ọhịa ji okwu.